أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله حمدا يوافي نعمه ويكافي مزيده، ولك الحمد اللهم حتى ترضى. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الحمد لله. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Otodru Chineke onye kere ụwa niile, udo na ngọzi nke Chineke duru onye ozi ya bụ Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Udo na ngọzi nke Chineke dịrị ndị niile kwere ekwe n'ụzọ nke Chineke bụ ụzọ al-Islam. Anyị na-ayọ Chineke ka o debenye afọ anyị n'ime ndị kwere na ya. Anyị na-ayọ Chineke ka ọ zọpụta anyị n'ọnọdụ ọjọọ n'elu ụwa. Anyị na-ayọ Chineke ka ọ zọpụta anyị n'ọnọdụ ọjọọ n'ụbọchị ikpe. Ozi ọma nke taa bụ iji wee kọwapụtara anyị maka nkụzi onye ozi nke Chineke bụ Nabi Muhammad sallallahu alaihi wasallam, nke anyị bidoro na-akọwapụtara anyị iji wee kụzie onwe anyị maka okwukwe anyị kwere na ya bụ okwukwe al-Islam, maka na ọ dị mkpa inwe amamihe maka okwukwe kwere na ya. Onye kwere na okwukwe na-efe Chineke n'ụzọ o kwere na ya ekwesịghị ịbụ onye na-enweghị amamihe na ya nwa bụ okwukwe. Anyị ji ohere a kọwapụtara anyị ụfọdụ n'ime nkụzi onye ozi nke Chineke bụ Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Nke ụbọchị taa bụ ebe otu n'ime ndị uso ya bụ ndị uso onye ozi nke Chineke bụ Nabi Muhammad sallallahu alaihi wasallam, ebe ọ na-ekwusị nkụzi a bụ na hadith nke na-agụpụta wa an abi ayyub al-ansari radiyallahu anhu qala, na onye afọ ya bụ abu ayyub al-ansari radiyallahu anhu, Chineke nwe obi ụtọ n'ebe ọ nọ, ebe ọ na-ekwusị qala rasulullahi sallallahu alaihi wasallam, na onye ozi nke Chineke bụ Nabi Muhammad sallallahu alaihi wasallam kwuru sị: man qala la ilaha illallah wahdahu la sharika lah, lahu al-mulku wa lahu al-hamdu wa huwa ala kulli shay'in qadir 10 مرات كان كمن أعتق 4 أنفس، كان كمن أعتق 4 أنفس من ولد إسماعيل. onye ọbụla kwuru sị la ilaha illallah n'ime ụbọchị, ikwusi la ilaha illallah. La ilaha illallah bụ na onweghị chi ọzọ ekwesịrị ife, onweghị ihe ọzọ ekwesịrị ife na-abụghị ọsọ naanị ya Chineke onye kere ụwa niile. La ilaha illallah, onweghị chi ofufe na-abụghị Chineke kere ụwa niile. Wahdahu la sharika lah, naanị ya onweghị ihe ntanyere ya n'ofufe. Lahul mulk, yawa bụ onye nwe oke, yawa nwe ọchịchị. Lahul mulk, yawa nwe ọchịchị nke ụwa na dị Chineke n'aka. Ọchịchị nke ụbọchị ikpe dị Chineke n'aka. Ọchịchị ụwa na ọchịchị ụwa ọzọ dị Chineke n'aka. Lahul mulku wa lahul hamdu, ekele bụ nke yawa bụ Chineke, yawa bụ onye nwe ekele. Lahul hamd wa huwa ala kulli shay'in qadir, yawa bụ Chineke nwere ike n'ebe ihe niile nọ. Onweghị ihe Chineke ama mmenwu, onweghị ihe Chineke ama mmenwu. Chineke nwere ike n'ebe ihe niile nọ. Lahu wa huwa ala kulli shay'in qadir. onye ọbụla kwuru
mkpụrụ okwu a ugboro 10 n'ụbọchị. La ilaha illallah, onweghị chi ofufe na-abụghị Chineke, wahdahu sọsọ naanị ya, wahdahu la sharika la, onweghị ihe ntanyere n'ofufe, lahul mulk, ya bụ onye nwe ọchịchị nke ụwa makwa nke ụwa ọzọ, lahul hamd, ya bụ onye nwe ekele, wa huwa ala kulli shay'in qadir, ihe niile dị ya n'aka, onweghị ihe Chineke Chineke nwere ike n'ebe ihe niile nọ. Wa huwa ala kulli shay'in qadir. Onye ọbụla kwuru mkpụrụ okwu a n'ụbọchị ugboro 10 kana kaman a'taqa 4 anfus min waladi Ismail. Onye ahụ dịka onye, ya bụ ihe ọma onye ahụ ga-enweta dịka ihe ọma Chineke ga-enye onye gbapụtara aka ụmụ Ismail onye gbapụtara ha aka site na ịgba odibo. Onye gbapụtara aka ụmụ Ismail nwa bụ onye gbapụtara ha aka site na ịgba odibo. Mana n'ime ụmụ Ismail, ịgbapụta aka ofu onye, ịmara ihe obiọma onye ahụ ga-enwe. Ịgbapụta aka mmadụ 4 n'ime ha, ihe ọma Chineke ga-enye gị, ihe ọma Chineke ga-enye onye gbapụtara aka mmadụ 4 site n'igbu odibo n'aka. Ihe ọma dịka ihe ọma onye kwupụtara okwu a n'ịja Chineke mma, si na onweghị chi ọzọ ị ga-efe na-abụghị sọ Chineke, onweghị ihe tanyere ya n'ofufe, onye nwa bụ Chineke bụ onye nwe ọchịchị, onye nwa bụ Chineke bụ onye nwe ekele, onye nwa bụ Chineke bụ ihe niile dị n'aka. Onweghị ihe karịrị Chineke ike, onweghị ihe karịrị maọbụ onye karịrị Chineke ike, onweghị ihe Chineke ama mmehụ n'elu ụwa maka n'ụwa ọzọ. Oziọma bụ nke Bukhari na Muslim depụtara, bụ si na ọ bụ ezi na ọ bụ okwu onye ozi nke Chineke bụ Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Anyị na-ayọ Chineke ka ọ deme ya afọ anyị n'ime ndị ga-enwe ike na-ekwupụta okwu ịja Chineke mma, isi la ilaha illallah, onweghị chi ọzọ a ga-efe na-abụghị sọ ya nwa bụ Chineke. Alhamdulillah, ya nwe ekele, wa huwa ala kulli shay'in qadir, ya nwe ike na ebe ihe niile nọ. Chineke nye anyị ike ka anyị na-ekwu ya mgbe niile. Chineke nye anyị ike anyị ga-eji aja Chineke mma mgbe niile, ebuli afa ya elu. Chineke nye anyị ike ka anyị ga-eji wee na-emepụta nkụzi onye ozi ya bụ Nabi Muhammad sallallahu alaihi wasallam, ka anyị jide wee na-emepụta ihe Chineke ga-enye anyị ngọzi n'elu ụwa makwa nye anyị ngọzi n'ụbọchị ikpe. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته.